Swag. Original Mr. Flavor, pon the dance hall. Igbo kwen Ya, kwen ya, kwezuonu. Yo. N'ụzọ pụrụ iche, ana m anabata gị ebe ọ bụla i si enene anyị n'ụwa niile. Ị nọ na mba Naijiria, ị nọ na mba ofesi, ana m anabata unu niile n'ụzọ pụrụ iche n'agba nke a n'oge emume asụsụ na omenala Igbo. Ọkwanụ ezi nwanne unu bụ Maazị Okeke ka nọkwa n'ọgbọ. Ezigbo nwa unu, nwanne unu na enyi unu nwoke Chidi Chukwuke. N'agba nke a anyị ka nọkwa okwu ọjị, mana ihe anyị ga-ewetara unu bụ nsọ ọjị ya na ụfọdụ ihe eji ọjị were eme n'ala Igbo, maka na anyị ama arapụ omenala mewe omenelu, ma arapụ isi aka gbawa ọdụ aka, maka na okenye ghara anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. O wee wụrụ m ya, o nwere ụfọdụ ihe a na-ada eme ebe ọjị ma ọ bụ ukwu ya dị. Ya bụ ka anyị tụọ ntị n'ala ka nna anyị ukwu gụpụtara anyị ụfọdụ n'ime ha. Nna m ukwu, ee, ka ịgwa ndị na-esonyere anyị n'ụwa niile ụfọdụ ihe a na-ada eme ebe ọjị ma ọ bụ ukwu ya dị. Ee, Maazị Okeke, Nna m ukwu, daalụ. Ee, Igbo ndị na-ege ntị, ekele m n'ọzọ. N'ala Igbo, ọjị bụ oke ihe. O nwekwanụ nsọ dị iche iche eji mara ọjị n'ala Igbo. Nke mbụ, abịa n'obodo ndị dị iche iche n'ala Igbo dịka Ọnịsha, ọ bụ nwaanyị na-ebute ọjị ebugere di ya ma o nwee ọbịa. Mana nwaanyị nọ na nsọ ekwesịghị ibunye di ya ọjị, maka na ọ bụ ihe rụrụ arụ. Ọzọkwa, nwaanyị enweghị ike ịgụ ọjị ma ọ bụ waa ọjị n'ala Igbo. Mba, ọ nsọ. Nwaanyị anaghịkwa na-arị elu ọjị n'ala Igbo. Ọ bụ ihe jọgburu onwe ya. O nwere ụfọdụ obodo ụmụaka nwaanyị nwere ike ịrị elu dịka elu akụ oyibo, elu ube, ịrị elu kpata ụha. Mana ọkwa ịhụrụ ihe gbasara ọjị, o nwekata ha ka nwatakịrị nwaanyị rịa ya elu ghọta ọjị. Ọ bụ arụ. Nwatakịrị nwaanyị mere otu a, a ga-ata ya ntaramahụhụ dị iche, pịa ya ụtarị ka ọ ghara ime ụdị ihe ahụ ọzọ. Nke ọzọ, anaghị ezu ọjị n'ohi. Mmadụ nwere ike zuo ohi ọkụkọ ma ọ bụ ohi ji ma ọ bụ ede, enye ntaramahụhụ kwesịrịla ya. Mana ọkwa ịhụrụ ihe gbasara ọjị, anaghị ezu ya n'ohi. Onye zuru ohi ọjị, rie enu ọjị mmadụ, ghọrọ ọjị, o mere arụ. Nke ọzọ bụ ọjị a na-atụ ya okwute ma ọ bụ maa ya osisi dịka ụmụaka si eme. Ọ bụ arụ n'ala Igbo. Nke ọzọ bụ na nwaanyị anaghị anwa anwa ebu nwoke ụzọ were ọjị na efere ọjị. Mbanụ, n'ụfọdụ obodo dị iche n'ala Igbo, ọ bụ onye ahụ na-eke ọjị awara awa na-ewere aka were ọjị nye nwaanyị nọ ebe ahụ. Ọ gaghị etinye aka na afere ọjị ewere ọjị. Nke ọzọ bụkwa na okenye Na-agọ ọjị, na-awakwa ya, mana mgbe okenye na-anọghị, nwa okorobịa nọ ebe a nwere ike ịwa ọjị ma ọ gọọ ọjị. O nwekwara ọtụtụ nsọ ọjị ọzọ nọ n'ala Igbo nke atụ kwuo ha ebe a, chi ga-eji, chi ga-abọ. Maazị Okeke. Nna m ukwu. Mahazigide okwu a. N'ezie, n'ezie, nna anyị ukwu, ịgbani maka na ịdọwara okwu agba wee gụpụtachala anyị ụfọdụ ihe anyị ga-eme na ụfọdụ ihe anyị na-ama na-eme n'ebe ọjị ma ọ bụ ukwu ya dị. Ya bụ, daalụrị nne. Daalụ. Mana tupu m agwụsị ọwa, ọ ga-adị mma ma nkene ụfọdụ ụlọ na-emepụta ihe onyonyo ndị na-akwado asụsụ na omenala Igbo, mmadụ dịka Mary Remi Njọkụ, Rock Studios, Maazị Okeke si n'ọya abalị ya na maka Villa Production Limited, Ogbuefi Tupac. Ana m asị gị ya gazie. Nna m ukwu, amarọ m ma onwe onye dị gị n'uche ikene na agba nke a. Mmadụ dịka Odogwu onye eze, ana m ekene gị, nwoke ndị Igbo ji aga mba. Ọ ka ọ dị. Ee, ọzọkwa, ana m ekene Namaste, onye na-enyekwa anyị nkwado n'ụzọ pụrụ iche maka asụsụ Igbo na omenala Igbo. Ọ ka ọ dị. Ee, Maazị Okeke TV na-asị ụnụ, ọ ga-adịrị na mma, ọ ga-adịrị gị mma. Ya bụ, ndị be anyị, ekene m unu, kene na-emele unu ife, kene ndị na-emele ife. Mbọsị nta ka anyị chọọ na-ewele mgbada, maka na nchi agwụgo n'ọfịa. Ya gazie. Ninja flavor that Zura, that's the way. Original Mr. Flavor, party dance.